Next structure I na afuketa na video ma how structure human being. There is something I want to explain to you here. Kinyelo onwe gị aka. Ọ ya bụ mbịa fu ebe Okwuluola unu for one of our brother ọkpọpụta last. The guy also nọ na final stage of kidney failure. Na ị na-anya na that video for that na alụ that our brother iko na-eko too much to the extent na ma ọ kpịa ma ifo that na the organ supposedly na-alụ ọrụ were frita ife niile dị ya na-alụ ka ọ na-apụ ka o nwee ike dị sound the thing na-ada alụzi ọrụ na anya na structure o nwere ife nchọ ịgwago if you like ka na-akọ akụkọ spiritual nke a jisi gị nke a sịrọ gị pastor go na afọ ife Okwuluola na-eme you know that Okwuluola is in good term with so many of them ma Pastor Jenny Ezeu Ebuka Obi ma so many of them. All this you see what God cannot do does not exist. Or of Charafancha or Mecharafancha. They are all seeing what Okwuluola na-eme Bugali ndị alụ adịrọ. But have you seen what any of them invite Okwuluola ka akpọrọ ndị afọ na-aya kidney problem ebe ọ bụ na Jesus bụ Mecharafancha of Charafancha akpọ Okwuluola ọkpọta ndị afọ ekpele ka fa nwee ike inwere onwe fa. If this structure in afọ 60, 70 or 80% of this structure in afọ bụ mmiri. Do you understand me? Onwere ife dị na alụ akịta ga-abụ ekpele ga-ekpele ọ bụ na that na-enwe problem ka ọ revive or back. Nke nwa bụ the pilot of this structure. Nke nwa ka ọ dị n'aka to protect your kidney, to protect your liver, to protect your heart. Every of your internal organ. Mmiri gị ji wee bụrụ mmadụ dị ndụ na-eku ume, nwee ike je na-azụ afịa, nwee ike gụọ akwụkwọ, nwee ike bụrụ dọkịta, nwee ike bụrụ driver, nwee ike bụrụ pilot, nwee ike bụrụ ife ọbụla ị chọrọ ịbụ n'ụwa bụ n'aka gị ka ọ dị. Do you understand me? Every of your internal organ gị. Because ife na-egbu mmadụ, some of us were anyị nwaji eke anyị eritie. Ụdị mmiri anyị na-ahụ, ụdị nri anyị na-eri ka anyị si anwụ ma alcohol. Another thing ị ga-agbara ọsọ bụ gbara alcoholic ọsọ, gbara cigarette ọsọ. Mma na-apụta ebe a bụ na eziokwu. Structure kịta now, imegide ife akụkpọ gị ofu anya. There is no amount of prayer, there is no amount of fasting, there is no amount of Jesus emecha afa ncha ma ọ bụ eze nwaanyị ma ọ bụ ndị mmiri megide ife ka ofu anya ga-akpọ revive ọ back ka ọ gakwala ọ gago. Liver gị nwe anwa bido inwe issue now. Ọ bụ na mmadụ agbatara ọsọ enyemaka, there is no amount of prayer ị na-agbagharị ga revive that liver. Etu a ka ọ dị na kidney gị. Structure anyị na-afụ nọ ka moto nwere carburetor, nwee filter, nwee fuel pump, nwee shock absorber, nwee kedafia plug, nwee gasị a lot of functions gasị. Ị neglect any of this thing, moto afọ akwụba gị n'ụzọ ma na moto afọ bụ ụba ime ọfịa gbuo gị egbuo. Etu a ka ya abọdịdị. Ị neglect any of your internal organ, ị ga-enwe issue, ị ga-anwụ ọnwụ ike. As simple as that. Ada ekpetekwa ya na ekpele o. Onwelekwe Jesus na-ehile anybody. Alụ ga-anụnwa nwere the structure ga-abụ sometimes o nwere some kind of ọya ga-abata gị alụ gị ọ bụ na ya immune system dị strong, ọ ga-fight that disease or that sickness or with his own capacity or her own capacity or rụba ọrụ ọnọkata that before that na ọ dị ka that na-eme ga-apụọ. Mana once liver gị nwere level oge eluo nwanne ị na-akọ ya na cancer nweta gị ọ bụ na achọpụtara ya n'oge, you are gone. Ị na-aya high BP, ị nidiri idebe onwe gị in shake. Ị na-aya Gaddafi low BP, ị nidiri ine n'onwe gị. Ị nwee low sugar, ị nidiri ine n'onwe gị. Ị nwee high sugar, ị nidiri ine n'onwe gị. Look at the level of kidney issue, liver and the cancer and the Gaddafi bụ colon issue dịgasị na by today. Ọ bụrụ maka gịnị? Some of it bụ ife anyị na-elite n'ọnụ. Ị na-afụ ma nke ụmụazị na-aya. Some of them ọ bụrụ nne nwa anwụrụ anwụ. Oge aga n'oge ọ ga-abụ nwaanyị mụọ nwa were ala zụọ nwa ma ọ bụ akamụ okili.
Do you understand what I'm saying? Nga-apụta na-agwa look after your body, look after your health. O nwere ọkwa ife dị gị na-alụ ga-abụ onwe na-etirimelie ka achụta ya n'aja. Ọ bụrụ ndị omenala nwetara gị agwara gị datị na iliri nri na nlọ na a ga-arụrụ gị ọrụ mmiri na a ga-agba gị onwe. Onwekwa ife fama na-alụ ga ma ekere afịa bụ pastors go many of them na-enwe first aid na convoy ihe na afụfa na-anọ. Fa nwecha private doctor. Onwe ka alụsi mie kpaka ma ọ na obodo oyibo mana ọ na-elesi gị stika, na-elesi gị kere afịa anointing oil, na-elesi gị holy water. Mbọsị reality ya na-agwa gị okwu ya ga-ezute gị ka ị ga-aghọta ife imere onwe gị.